Bilod, Chief Priest, Cubana, Udela, Ikenga Oruagu, enwe ebe ga-abụ unu n'ala Biafra. Enwe gwara anwụ we go die, but before I ga-enwetara ihe anyị chọrọ. But ihe anyị na-ekpe ekpere ugbu a na ndị ahụ niile the cause of everything ga na-anwetaziri anyị ọnwụ na ka awụzi mgbe a na-asị mmadụ mepee n'anya ike dị unu mechie n'anya mechichie n'ike, because anyị nwa na onwe anyị enwezi ndị anyị chọrọ ka ha sọpọtụ anyị akarịghị egwu. Ụtọ ọ dị mbụ awụzi ụtọ ọ dị ugbu a. So anyị atụgaghị ụjọ ndị mmadụ, ihe atụghị ụjọ wụ the life of the people, innocent people, ihe na-eme ihe ha gbasara. Maka na agụ na-ehi ụra onye metekwele ya n'ụra. Bilod, Chief Priest, Cubana, Udela, Ikenga Oruagu, enwe ebe ga-abụ unu n'ala Biafra. Ya ndị mmadụ taa gị unu sef na-ewe m iwe, because unu eme investment ọ ga unu hapụ agbafuo. BP na rice unu egbu onwe unu, lie onwe unu n'ugwu Hausa. Chief Priest, rice niile ikere ndị Hausa na-arụ rice, but ọgụ a na-azụ ya with high price na-ekekwu ya. Then ndị Hausa na-azụli rice ke ndị village ha ma onye ndị Igbo. Simenti ha wa na-arụ na-erechikwa ya oke ọnụ. Onye Hausa bịa ala Igbo 10 years 100 years ọ ga-azụ ala ma ọ fọgodo ịrụ ụlọ. But unu pụọ na-azụ ọla 100 million, unu gwaga ha na unu ji ego, unu mechazi investment asị unu ngwa menu ka ihe unu dere unu na mma unu agbụwa isi unu. Time agafere mgbe a na-ayọ mmanụ biko ọla make sure na before game we anything ị na-eme in this life na enwere ekara gị obi, enwere ekara m obi. Onye nji ụgwọ ọnwụ but ọnwụ sị m don't worry mgbe ọbụla m nwetara m kwụọ ya, so aka nwere long life to go. Enwe onye m bụ n'obi, mmadụ ebukwala m n'obi, iburu m n'obi nwere problem. Maazị Nnamdi Kanu ọwụ onye a na-eburu ama prọfet elu, onye go obodo oyibo lọta hụ ihe afọ a na-ata na Naịjirịa ya eji emewe bu ama. Maazị Nnamdi Kanu hụrụ vision ya before gawa, and mgbe ọbụla ọ gwara gị na ọ dịgo du na ọ ga-apụta ya apụta, mmadụ a ga-stop ya. Mgbe ọbụla oge ezuru na a ga-eji ọnya mepesị time ezuole ya apụtakwa. So ihe ọbụla ndị amụma prọfet ka anyị wa believe say oge Chukwu ka mma, ụkwara oge ya ada, and only but this year ka ụkwa ahụ ga-ada. Ọnụ kọrọ nwa ogiri ọ na-emecha arụrị a, unu agafere mgbe a ga-forgive. Udele, Ikenga Oruagu, Cubana, Chief Priest, Cubana, unu emefele ihe a ga-eji forgive unu, because anyị wa confirm zim na unu ahụ dị betrayers anyị nwere. So buru ya n'obi na time agafego. For those of you na-akpọ ndị generals anyị n'ọnụ uche unu ga-adị ya, maka na ndị generals ahụ ntọhapụ ụmụ agha n'ọbụ maka Chineke enwe ebe ga-abụ unu aba. Anyị adịghị afraid of police, anyị adịghị afraid of army or whatever, any force ọbụla. Ọ bụ ebe ka a ga-aba na enwere ihe ọzọ. O teele chide for back. So onye ọbụla na-eme ihe be careful. Ka arị tọhapụ agụ n'ọbụ, trouble dey sleep, ịnyanga go wake up. Maka tomorrow amaghị o ji na-atọ m ọchị o. Anyị kwụtụkwa chọọchị.